Igbo anyị alachikwala azụ n'akụkọ ụwa nke ụbọchị taa bụ nke wetara gị site n'isi mbido TV. Cheta na ị ga na-esoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram na Twitter @isimbido TV. Soro anyị na webụsaịtị anyị www.isimbido.tv. Cheta na oge niile ka anyị na-ajụ ajụjụ dị iche iche n'igwe ọlọrọ ọhụrụ anyị ka anyị kpọrọ tinye ọnụ n'okwu a. Ọsịsa gị bụ ihe dị oke mkpa, bụkwa ihe a ga-egosi n'ihe onyonyo. Ugbu a ka anyị gaa n'akụkọ ndị ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa. Rochas Okorocha bụ onye eboro ebubo maka nrụrụ aka dị iche iche mgbe ọ nọ n'oche na Imo steeti. Dịka ọ dị ugbu a, ọtụtụ ndị mmadụ atụọla aka wee kpọọ ka o kwupụta otu o si rie ego ruru nde 14 dịka esi kwupụta ya n'akara Twitter na igwe ọlọrọ ọhụrụ dị iche iche. Akụkọ a n'uju ya bụ ka anyị ga-aga nụrụ n'ọnụ otu onye nta akụkọ anyị. Dịka akụkọ na-efegharị na gọọmenti Imo steeti nyere eze duru Iheọma ikike ime nnyocha oge Rochas nọ n'oche bido n'afọ 2011 ruo afọ 2019. Nnyocha gosiri otu eji jiri njeri naira na 41 na-emefu. Kama Rochas sitere n'ọnụ onye na-ahụ maka mgbasa ozi bụ Sam Onwumedo were dee akwụkwọ ha ji hazie zaghachi ebubo eboro ha. Mpụta nnyocha a dịka ihe ndị ntụziaka na-ekwu na bekee nke akpọrọ garbage in garbage out. Ọ dịka ọrịa coronavirus, ọ na-ara ahụ nchọpụta nakwa nnyocha. O nweghị ihe gbasara ọchịchị Emeka ihe dị ọha na nnyocha a. Onye mere nnyocha a bụ Duru Iheọma. Ọ na-arụbu ọrụ dịka onye isi oche ngalaba National Population Commission mgbe PDP nọ n'ọchịchị, kama e wepụrụ ya n'ọrụ mgbe APC banyere ọchịchị. Duru Iheọma, onye ya na Okorocha si n'otu obodo, chere na ọ bụ Okorocha wepụrụ ya n'ọrụ. Duru Iheọma nọ n'ime ụlọ akwa ya dee mpụta nnyocha a, ma ọ bụghị ya ka ọ kpọpụtara aha ndị bịara gbaa àmà na ya bụ nzukọ nnyocha. Obi siri anyị ike na anyị enweghị onye ọchịchị nrụrụ aka nakwa ihe ndị ọzọ dịka Rochas Okorocha rụrụ n'Imo steeti. Anyị dị njikere ka nzukọ nnyocha a gosi na ihe a ji rụọ ya bụ ọrụ. Kama nzukọ a gosipụta mpụtara nnyocha ha ka e were ya tụlee ọrụ Okorocha rụrụ n'Imo steeti ka ndị mmadụ mara nke a bụ eziokwu. Okorocha rụrụ ọrụ nke ọma n'ime afọ 8 ọ chịrị Imo steeti, ma echekwa ma nyere ndị ọzọ aka bụ ndị na-echeghị na a ga-enyere ha aka n'Imo steeti. Kedu otu onye ọchịchị otu PDP Rochas Okorocha chụpụrụ n'ọchịchị ga-esi depụta ihe dị mma maka Okorocha onye chụpụrụ ya n'ọchịchị? Igbo, unu anụnanụ nke ahụ si n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ugbu a ka anyị gaa n'akụkọ ndị ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa. Otu onye ama ọfụma bụ onye na-elekọta African Development Bank bụ Akinwumi Adesina bụ onye eboro ebubo ọnwa ole na ole gara aga gbasara nrụrụ aka nakwa inyere ndị ọ chọrọ aka. Ya bụ nwa amadi, dịka ikpe a na-aga n'ihu, bụ onye kwupụtara na aka ya dị ọcha na ihe niile a. Dịka a na-ekpe ya bụ ikpe mechara ọ maghị ya bụ Adesina. Nzukọ ikpe ndị ọkammụta mmejupụtara nke onye isi ndị ha bụ Mary Robinson, onye bụ onye isi ala mba Irish, ekpeela onye isi ụlọ akụ African Development Bank bụ Akinwumi Adesina ikpe na nrụrụ aka nakwa ịhụta na ikpe amaghị ya. Adesina bụ onye Naijiria mbụ bụ onye isi ụlọ akụ AFDS, kama ọ bụ na mbido afọ a ka e wepụtara akwụkwọ na-ebo ya ebubo ọchịchị ọjọọ, ịgbarụrụ ndị mmadụ ihu, ntaramahụhụ, iji ọrụ ya na-arụrụ onwe ya ọrụ nakwa ileta ndị ọ chọrọ anya nakwa ndị masịrị ya bụ ndị ọ na-enyere aka. Ndị ọzọ so n'ọgbakọ ahụ bụ onye isi ọkaikpe mba Gambia bụ Hassan Jallow na osote onye isi ngalaba World Bank na-ahụ maka ikwụba aka atọ na bụ Leonard Makati, bụ ndị kwuru na ikpe amaghị Adesina. N'ọzọ, ọnụ na-ekwuru onye isi ala n'elu soshal midia bụ Bashir Ahmed edepụtala nke a n'elu Twitter ya, dịka o dere na minista na-ahụ maka njem bụ Rotimi kwupụtara nke a. Amechi kwuru na ọ ga-adị oke mkpa iji hụ na agụrụ ụgbọ oloko dị n'okporo ụzọ Lagos Ibadan, Itaikpe, Ajaokuta, Warri nakwa ụfọdụ ndị ọzọ bụ ndị na Naịjirịa. Ọ gara ka gụgharịa ha niile aha wee gụọ ha otu onye ama ọfụma n'obodo Naịjirịa bụ Bola Tinubu, bụ national leader nke ndị All Progressive Congress APC,
nakwa osote onyeisiala Naịjirịa bụ Yemi Osibanjo. Ụfọdụ ndị ọzọ aha bụ ndị ọ chọrọ ka a gụọ ha na ya bụ ụgbọ oloko. Ndị echere na ha bụ ndị ntọ egbuola osote minista na Kaduna steeti. Ekwupụtara nke a dịka ndị omekome bịa gbagbuo ya bụ nwa amadi ma kpọrọ nwa ya nwoke na nwunye ya wee gawa. Dịka ọ dị ugbu a, ndị uwe ojii na-eme nchọpụta nakwa na-eme nnyocha ịchọpụta ndị aka ha dị n'ọnwụ nwoke a nakwa ndị ntọrọ bụ ndị tọrọ nwa ya nwoke na nwunye ya. Ndị echere bụ ndị ntọ agbagbuola ya bụ osote onyeisi ngalaba Ministry of Justice na Kaduna bụ Haru Gandu n'ụlọ ya n'abalị Sọnde. Akụkọ na-ekwu na ndị a tọrọ nwunye ya nakwa ọpara ya ma gbagbuo ya bụ Gandu mgbe ọ chọrọ isi azụ wee gba ọsọ. Ọ bụ onye ya na Haru Gandu kwesịrị inwe otu mkparịta ụka bụ onye pụtara wee kwuo nke a wee kọọ otu ya bụ ihe si mee. O kwuru na ihe merenụ bụ ihe mwute maka na ọ bụghị ihe kwesịrị ime ugbu a, ọ bụkwana ihe kwesịrị ime ugbu a, wee kwuo na ndị mmadụ kwesịrị ịgbalịsi ike ịhụ na etiri aka wee mee nchọpụta gbasara nke a. Ọ gara n'ihu kọwaa na Gandu dịka nwoke gbasiri ike nke ọma marakwa oke n'ọrụ ya na ụlọ ọrụ. O kwuru na Gandu bụ ezigbo mmadụ, ọ maghị ihe mere ndị mmadụ ga-eji wee nwere ya obi ọjọọ site n'ime ihe dị ọjọọ ụdị otu a wee bịa gbagbuo ya n'ụlọ ya. Ọ kọwara mkpa ọ dị ịhụ na ndị uwe ojii mere nnyocha wee chọpụta ndị aka ha dị na ya bụ ọnwụ ya. Ọ gara n'ihu kwuo na ezigbo nnyocha bụ ihe kwesịrị ime gbasara nke a. O kwukwara na ọ ga-adị oke mkpa ịhụ na a kpọpụtara nwunye ya na nwa ya nwoke n'aka ndị ọjọọ a bụ ndị tọrọ ha ma kpee ha ikpe ziri ezi. Ebonyi steeti bụ ndị chọrọ ihe pụrụ iche kemgbe afọ 2019 dịka ha wepụtara mkpa ọ dị iji hụ na ndị Igbo niile gbakọrọ ọnụ wee chọta Biafra. A kwupụtara nke a dịka akụkọ gbara n'afọ 2019 na Ebonyi steeti gụpụrụ onwe ha na ndị Biafra dịka nke a si n'ọnụ gọvanọ ha, mana odeakwụkwọ na-ahụ gbasara gọvanọ Dave Umahi kwupụtara na nke a abụghị eziokwu na enweghị mgbe gọvanọ a ji kwuo ihe dị otu a. Akụkọ a n'uji ya bụ ka anyị ga-aga nụrụ n'ọnụ otu onye nta akụkọ anyị. N'afọ gara aga o kwupụtara na gọvanọ Umahi kwuru na Ebonyi steeti esoghị na Biafra dịka ndị mmadụ si kwupụta ya. Ekwupụtara nke a na ọha nta akụkọ dị iche iche gbasara okwu a. Onye odeakwụkwọ mgbasa ozi ya bụ gọvanọ mgbe ahụ Ebonyi steeti bụ Emmanuel Ụzọ ekwuola na enweghị mgbe gọvanọ Umahi si Ebonyi steeti si na Ebonyi esoghị na Biafra. Ọ gara n'ihu kwuo na ọtụtụ ihe ndị a ekwuru bụ okwu asị. O kwuru na ụdị Biafra nke Ebonyi steeti chọrọ bụ nke ga-akwụrụ onwe ya n'ihe banyere akụnụba, inyere ndụ aka na iwulite obodo. O kwuru na ọ bụrụ ndị gọvanọ mpaghara ọwụwa anyanwụ ga-agbakọta aka ọnụ rụọ steeti ha, nke ga-eme ka ya bụ ala Biafra wee maa mma, na nke a pụtara na Biafra elutara ndị Igbo aka. Ụzọ kwuru na ndị nta akụkọ dere na Ebonyi steeti esoghị na Biafra aghọtaghị ihe gọvanọ Umahi kwuru nke ọma. N'ajụjụ banyere okwu ịtọrọ ndị gọvanọ ọwụwa anyanwụ, Emmanuel Ụzọ kwuru na ọtụtụ ihe bụ nke na-eme mgbe ahụ. N'ọzọ, gọvanọ Ebonyi steeti ekwuokwala oke mkpa ọ dị ịhụ na onye ọbụla chekwara onwe ya n'ọrịa coronavirus ugbu a, maka na ya bụ ọrịa bụ nke ọtụtụ ndị mmadụ wepụrụla uche ha n'ime ya, mana ha marakwa na ya bụ ọrịa ka na-akanyekwe njọ n'obodo anyị bụ Naịjirịa, dịka a na-enweta ọtụtụ ndị mmadụ bụ ndị ekwenyere nwere ya bụ ọrịa n'ahụ ha. Igbo, unu anụnanụ nke ahụ si n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ugbu a ka anyị ga-anụ n'akụkọ ndị ọzọ anyị ji wee bịa. Otu nwaanyị ama ọfụma pụtara na igwe ọlọrọ ọhụrụ dị iche iche bụ onye okwu ya gbakwara na ọha nta akụkọ dị iche iche bụ onye kwupụtara kwuo mkpa ọ dị ịhụ na onye ọbụla ṅụrụ ọgwụ nke akpọrọ hydrochloroquine dịka iji hụ na egbochiri ibute ọrịa coronavirus nakwa ọgwụgwọ ya. O kwuru mkpa ọ dị na nrụrụ aka a na-arụrụ na ihe gbasara COVID-19 kemgbe ya bụ ọrịa pụtara. Akụkọ a n'uji ya bụ ka anyị ga-aga nụrụ n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ụwa na-ekwu na soshal midia maka dọkịnta Stella Emmanuel nọ na mba Amerịka maka otu o si kwuo n'ihe onyonyo na-efegharị ka o siri jiri ọgwụ hydrochloroquine nakwa zithromax gwọta mmadụ 350 na-arịa ọrịa coronavirus. O kwuru na o ji ya bụ ọgwụ echekwa ndị ọrụ ya ji gbochie ha ibute coronavirus
Stella kwuru na ndị o ji ọgwụ ndị a gwọta gụnyere ndị bụ ọrịa shuga, asma nakwa nke ndị ọzọ dị iche iche. O ka gwara n'ihu kwuo na ọtụtụ ndị mmadụ welitere isi na Amerịka na-aṅụ ọgwụ ndị a maka na ha achọghị ka ụmụ ha mata maka ya. O kwuru na ọ bụrụ na ha mana anaghị aṅụ ọgwụ ndị a, ha nyụta mamịrị ha ka eme nyocha ka ọ bụ eziokwu. Why I'm upset is that I see people that cannot breathe. I see parents walk in, I see diabetics sit in my office knowing that this is a death sentence and they can't breathe. And I hug them and I tell them it's going to be okay, you're going to live. And we treat them and they live. None has died. So if some fake science, some person sponsored by all these fake pharma companies comes out and say, oh, we've done studies and they found out that it doesn't work, I can tell you categorically it's fake science. I want to know who is sponsoring that study. I want to know who is behind it. Because there is no way I can treat 350 patients and counting and nobody is dead and they all did better. And then you're going to tell me that you treated 20 people, 40 people and it didn't work. Sam Ohanbonwa bụ ọkachamara n'ihe gbasara ọgwụ ma bụrụkwa onye isi otu jikọrọ ndị na-akụ ọgwụ akpọrọ Pharmaceutical Society of Nigeria kwuru na ọgwụ abụọ ndị a dịcha mma n'onwe ha, mana tupu onye dịka Dọkịta Emmanuel apụta gwa ndị mmadụ na ha nwụnwa ya maka ọgwụgwọ COVID-19 na o kwesịrị iji usoro esi eme ya na ngalaba ahụike. Usoro ahụ gụnyere Emmanuel depụtara ihe ndị ọ chọpụtara ma kwuo na ndị ọkammụta tinye ya anya, nwalee ya, mara ma ya bụ ọgwụ si agwọ dịka o ji ya wee gwọta ndị ọzọ. Ọhanụba kwuru na ọ bụghị onye ọbụla ka ọgwụ ndị a na-enyere aka. O kwuru na nnyocha ndị sayensị mere gosiri na ndị ọgwụ a na-emerụ ahụ karịrị ndị ọ na-enyere aka dị iche iche. O kwuru na e nwere ndị na-anaghị aṅụ ọgwụ a maka mgbake ọrịa coronavirus, nwekwa ndị ahụ ha na-anabata nkịrịkịrị ọgwụ ga-eme ka ha gbakee, nwekwara ọnọdụ mmadụ ga-anọ na ya bụ COVID-19 bụ nke ọ ga-eme ka ọ kanye njọ. Gịnị na-eme na soshal midia maka nkwupụta Stella Emmanuel? Facebook, Periscope nakwa ụlọ ọrụ soshal midia dị iche iche dọtụrụ onyonyo ahụ Emmanuel na-ekwu maka otu hydrochloroquine zinc si gwọta ndị na-arịa coronavirus na mba Amerịka. Ọ dọtụrụ ha ya bụ onyonyo ka ihe ndị mmadụ kirichaa ya ruo nde 14 dịka onye isi ala Donald Trump kesara onyonyo nke Periscope tinyere n'elu Twitter ya. Onye na-ahụ maka nhazi atụmatụ ụlọ ọrụ Facebook bụ Andy Stone kwuru na ha wepụrụ ya maka na nkesa ya bụ ọgwụ bụ nke ekwuru na bụ okwu ụgha maka ọgwụgwọ COVID-19. World Health Organization depụtara na webụsaịtị ha n'ụbọchị 4 nke Julaị na ha mechara nnyocha hydrochloroquine ịmata ma ọ na-agwọ COVID-19. Ha chọpụtara na ọ naghị. Dọkịta Stella Emmanuel bụ onye ọrụ ahụike na Houston, Texas. Ọ na-arụ na Rehoboth Medical Center dị na obodo ahụ. O kwuru na o nwetara ọzụzụ dịka dibịa bekee na Naịjirịa mana ọ kwụghị ụlọ akwụkwọ ebe o nwetara ọzụzụ. Igbo, unu anụnanụ nke ahụ si n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ebe a ka anyị ga-emechi ya n'akụkọ ụwa nke ụbọchị taa bụ nke wetara gị site n'isi mbido TV. Cheta na ị ga na-esoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche: Facebook, Instagram na Twitter @isimbido TV. Soro anyị na webụsaịtị anyị www.isimbido.tv. Cheta na ị ga-echekwa onwe gị na ezinụlọ gị oge niile site n'aka ndị omekome nakwa agha coronavirus. Aha m ka bụkwa Maazị Dom Ikechukwu Samuel. Ana m asị unu ka emesịanụ.